That is the first housing of Kimberly. What are they half done? What's on the matter? Yes, sir. What is my goal over there? I see, sir. The mega repense. I come my back. I see you, sir. I know. I come my side, sir.
facing position should be arranged for them. Le Jabalo. Let me have a word with my groom. I want to congratulate you, right? I also want to congratulate your brothers and friends. You guys are wonderful. The way you are dancing the Enugu State music. In fact, the latest traditional rule of the Enugu State is coming around this sector. Because the way you are dancing, you should have been known to the Lord. White guy, Alpha, child. As I have also added more. Guys, onwekwena nke gara mbụ anyị ji ana ndị chiri echichi n'ime ụlọ ji na ọkụkọ eji ana nze nni anyị wee na-asị unu daalụ ọjọọ adịghị uru na ọnwụ unu ya atanwu ya na-agwaghị anyị unu ataba ọkwa na unu nabatara ya unu ekene anyị ka anyị maa na a na-eme ya egwu ire anyị fụ na ndị ọgọ makwa omenala Doji name Oga Roti device Agapi again. Ndị Ogo, according to tradition, anabatago Doji officially. Then I will know can you will go chairman that means no can when it teach ever college on well yes Ebola Fabian well lord in a fella you need go to the for His Royal Highness from the Omunna. Thank you, sir. I am Digo, His Royal Highness Ewologo Oji. Yes. Ogawayan Obia Ewologo Ndogo Ewopugo Nkefa. Chairman.
Ejimoji n'aka as a chairman of the kindred. Oji dị n'aka ụka ekpere soji. Ebe onye mụrụ onye anọ na ya ma ndị kwụ n'isi akpụpụ ka ekele Chineke. Chineke ihe gbasara ọjị bụ na ada asụ ya n'oyibo. Anyị ekwe n'ọnụ Igbo maka na ọ dị tradition. Anyị wee wenye ọjị na-echere olise bụrụ ụwa. Onye kele igwe ka ha na wee na-asị na ọ ya dịrị anyị nche na mma ụbọchị taa bụrụ anyị ụbọchị ọnwụ. Anyị na-asị Chukwu biko ya nọnyere anyị n'ihe anyị na-eme, ya gozie nwoke gozie nwaanyị. Olili taa Chineke ka anyị mee ya ka ọ zụọ arụ na mkpụrụ obi. Wee na-asị onye ọbụla n'ebe a Chineke ka ọ rata okiye. Anyị na-ayọ enyemaka ka anyị na-afụ Krismas a mekwara anyị ka anyị bakwa n'uhie n'udo na ọṅụ. Ezinụlọ na-ejikọta anyị na-ayọ ịfụnanya n'etiti ha. A ga-amụta nwoke, ha ga-amụta nwaanyị. Ihe a chọrọ n'ike ọkụba anụ na azụ. Onye na-amụtara na Chineke nye aka ka ọ mụta. Onye mụta ya zụọ n'ọzụzụ ka ọmụmụ. Ọ na-azụrụ azụ ka anyị ji wee nọrọ. Wee na-ayọ Olise bụ wa biko etu oji esi gbakọ ọnụ ebe a ka o mee ka di na nwunye a si etu a wee jikọta wee na-eme ihe a na-eme. O wee na-agazi n'uru mana ọjị anọ n'ibe mana ha jikọrọ onwe ha ọnụ. Ka anyị na ndị ọgọ anyị sikwa etu a jikọọ n'aha Jizọs. Onye nwe anyị gozie anyị gozie ọjọọ n'aha Kraịst onye nwe anyị n'ụwa. Ana m ekene Ọhaneze nọ n'ebe a ka anyị gaa hụ ọjị ezechite oke dị n'ime. Anyị na-ekene gị n'imere ka ọnọdụ n'otu adị n'etiti anyị n'ụbọchị nke taa. Nke nwa ma ihu anyị ma n'azụ anyị. Ịmara ihe anyị ha bụba anyị chọrọ bịara ebe a. Biko nna mekwe ka ọ gara anyị gara ndị anyị ga-efe gara anyị ụmụ nwoke ụmụ nwaanyị ihe aka na ihe enwe wefukwara anyị ndị ohu anya ndị ejọ mma na ejọ mmadụ. Biko ka anyị bụ nnukwu gbakọrọ n'ọnụ n'ebe a ka anyị jee ka anyị na n'udo na ọṅụ. Ndị bi ebi ọfụma. Anyị ma na ihe anyị bịa bụ ije mmiri ọ bụghị ije nkụ. Anyị niile wee nọkọọ gosie ndị ikwu na ibe ezinụlọ ọnụnwa na ndị enyi ha ndị niile bịara ebe a ha nchajiri ọkpa ha naruo chachisi ya. Biko nna gozie anyị gozie ihe niile gbasara ihe anyị na-eme. Ọ kachasị mmadụ na-abụ ejikọ onwe ha taa. Biko mee ka obi ha ọkọta bụrụ ofu bido na isi bido aka wee ruo na njedebe ndụ ha niile. Biko so na agara atakwana n'ime anyị na-ayọ site na Kristi dị nwere anyị. One year long, yeah, the pride. This is your time. Because the pride, you have to come out for your first anniversary for the second Cheer up, man. That is the first scene of Kimberly. What are they half John? Oh,
Ladies and gentlemen, what's on the matter?